Ọ dị egwu o. Obi ụtọ ka m ji na-anabata unu n'ụzọ pụrụ iche n'oge ndị Igbo n'ụbọchị nke tata bụ Mọnde wee bụrụ ọnwa Maachị. Tata ka ọnwa Maachị gbara mbọsị nke mbụ n'afọ 2021. Eji m obi aṅụrị na obi ọma na-ekene ụnụ ebe ọbụla ụnụ si wee na-ekiri anyị wee na-asị na ọnwa a ga-adịrị anyị niile mma. Ihe ọbụla anyị na-eme bụ ihe dị mma. Chukwu okike abịa ma ga na-edu anyị n'ụzọ pụrụ iche. Ọ bụ nwanne m nwoke ị na-anụ olu mgbe niile, nwanne m nwoke Izuchukwu. Ịkpọkwa m Grateful Heart, aga m aza gị na-ewetara gị oge ndị Igbo n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, a nwekwara nwanne anyị nwaanyị onye ga-esonye anyị n'ụbọchị nke tata n'oge anyị kpọrọ Igbo TV Challenge n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, anyị na-ayọ onye ọbụla sị biko dịka ị na-atụnyere anyị gbaa mbọ hụ na ị mere gịnị na ịtụsara nyawa ozi ka ozi a mee gịnị gaa ụwa niile ọnụ. Maka ihe anyị na-emekwa n'ebe a wụ ịbọ mbọ hụ na asụsụ Igbo nke na-akwado ịnwụ anwụ na ọnwụ anwụ. Nke abụọ, ịhụ na omenala anyị anwụghị. Nke atọ wee bụrụ na anyị ga-agba mbọ hụ na anyị na-eme gịnị na anyị na-akpọkọta ụmụnne anyị ọnụ n'ụwa niile gbara gburugburu, na-eweta udo na ọdịmma n'ala Igbo. O wee bụrụ ya, obi ụtọ ka m ji wee na-anabata unu n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke tata. Dịka m gwara unu mbụ, aka mụkwa nwanne unu nwoke bụ Izuchukwu Nyawụ, onye eji Grateful Heart were mara. Ọ bụ na mba Washington DC ka unu si wee na-anụ unu n'ụbọchị nke tata. M na-ekene unu n'ụzọ pụrụ iche. O wee bụrụ ya, a sị na oke okwu adịghị n'ụka mgbede. Anyị ga-agbapụ ya ọsọ ka anyị kpọbata nwanne anyị nwaanyị onye ga-eso anyị wee mee nyawụ ihe anyị kpọrọ Igbo TV Challenge n'ụbọchị nke tata. Onye na-ekwu okwu enweghị onye ọzọ na-awụ nwanne anyị nwaanyị Modesta eze Modesta. Ndewo nwanne anyị nwaanyị. Ndewo. Ọ ga-amagbu onwe ya ka ị gaa n'ihu gwa ndị Igbo ndị na-ege ntị. Kọwara ndị Igbo onwe gị. Afa m bụ Nwaada Modesta. Abụ m onye Nsụka nke nọ na Enugu steeti. Ndewo. Kedu ihe ị na-eme ugbu a? Abụ m nwata akwụkwọ, m ka na-aga akwụkwọ. Kedu ihe ị na-agụ maka ya n'ụlọ akwụkwọ ebe na? Na-agụ maka ya bụ Human Nutrition and Dietetics. Asụọ ya n'asụsụ Igbo, kedu ihe a ga-akpọ ya n'Igbo? Iko ahụrụ m otu isi were sụọ ya na Bekee, o nwere otu o si daa. Gbarịrị anyị nwa maka ndị anaghị anụcha oyibo otu ahụ. Kọwara ya n'Igbo. Na-afụ maka ihe mmadụ na-eri, otu o si adị mmadụ, otu a ga-esi na-eji nri anyị na-erụpụta na-agwọ ọya. Ndewo n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene gị. Ịma na ihe abịa n'ụbọchị nke tata ọ wụ ihe anyị kpọrọ ịsọmpi ndị Igbo TV nke anyị kpọrọ Igbo TV Challenge n'ụbọchị nke tata. Ịmara n'otu o si adị, ị ga-aza ajụjụ 15. Nyawụ ịza nyawa ajụjụ 15. Dịka ị na-aza nyawa ajụjụ, ego ga na-eme gịnị, ego ga na-agbaghọta. Ma chetakwa na ị ga-azụtata nyawa ajụjụ na ncha niile ka ị nwee ike nwetacha ihe a na-erite. Ọgwụkwa na o nwere otu isi were o nwere ajụjụ ajụrụ gị ịghọtachaghị, ị nwere ike jụọ m, aga m ama otu m ga-esi were nye aka na nyawa ajụjụ. Ihe anyị na-ayọ gị biko, a sị na ka ị bịa jụọ onye nọgị n'akụkụ maọbụ onye nọgị n'aka ekpe ajụjụ. Ọ ka mma na ịnwa n'ebe amarụta anyị ga-esi were nyere gị aka wee mee nyawụ ihe. O wee bụrụ ya, anyị ga-aga n'ihu ịmalite nyawụ ihe omume. Mana tupu anyị amalite, anyị ga-amagbu onwe ajụjụ ị chọrọ ịjụ anyị. Ị nwere ike jụọ anyị tupu anyị amalite. Onwe ajụjụ m nwere, mana o nwere ike ka anyị na-aga nwa ajụjụ m ga-ajụ. Ajụjụ ị ga-ajụ ụkwa ọwụ na ị ga-ajụ ajụjụ ka anyị nye gị ọsịsa nyawa ajụjụ. Ajụjụ ị ga-ajụ
ajụ ị ga-ajụwa ajụjụ dị agha ọ bụrụ na ị na-ajụ anyị ka inye ya asịsa anya wụ ihe anyị na-aga ịjụ gị ọkụ ịghọtakwa ebe m na-aga nnajụ like ọ bụ na ajụọ m ajụjụ so ma kọwagide nkọwacha ya ma ọ bụ na mma ya na bekee na mama otu m ga-esi wee kọọ ya n'Igbo enwere m ike iji oyibo na Igbo kọwaa ya ajụjụ gị aghọtachara m ya mana ka m kwuo otu m si ghọta ị na-akọwa ọwụ na ịjụọ gị ajụjụ ị na-akọwa nwere ike iji bekee wee zaa ya ajụjụ ajụrụ gị n'oge ndị Igbo oyibo o nwere ike ịbata ma o nwere ike mama amaghị oyibo adapụ m n'ọnụ so ihe a ọ ga-eme amatagwo m ebe ị na-aga nke bụ eziokwu na ọwụ na o nwere ajụjụ gị sị gị tụgharịa ihe a n'asụsụ Igbo nke ahụ onweghị otu ị ga-esi wee sụọ nke ahụ na bekee ọwụhụ nke ahụ nke anyị na-ekwu o nwere ihe anyị na-ekwu okwu onwe otu oyibo si dapụghị n'ọnụ anyị nwere ike nagide gị maka na anyị ma na n'ụwa a onwe onye ga-emetacha ihe ị na-emetacha ya nke ọma mana ọ bụrụ na ụwa ajụ ka anyị jụrụ gị sị gị tụgharịa ihe dị otu a n'Igbo nke ahụ ị ga-asarịrị ya n'Igbo ị ghọtara ebe m na-aga ọ bụ ihe na-ekwu ahụ na amaghị ama oyibo adapụ m n'ọnụ ọ dapụ anyị ga-atụ ụtọ ya ọwụrụ anyị ga-aga n'ihu maka oge adọrọzi ka anyị gbapụ ya ọsọ na ajụjụ nke mbụ n'ụbọchị nke tata ị ga-ahụ ọwụ na ị na-ege nyawo ihe anyị na-eme mgbe niile ajụjụ anyị na-ajụ ahụ ajụ tara akpụ ekwubu onye mie ndị ga-abịa onye ọbụla na-abịa awụ nọ maka ego mere okwu na-abịa mana onye ọbụla na-abịa maka gịnị iji wee mme gịnị kwado asụsụ na omenala Igbo n'ihe anyị na-eme ngwa ka anyị gaa n'ihu ngwa ajụjụ nke mbụ abịa Nwada Modesta gaa n'ihu gwa anyị ihe a na-akpọ love n'asụsụ Igbo ihe a na-akpọ love n'asụsụ Igbo bụ ịhụnanya kwa m gwara gị agwa na nyawo ihe a na-ahara ahụ n'ịhụnanya ekele dịrị Chineke ndewo maka na ọ bụ sọsọ ịhụnanya ka anyị nwa ga-eji were anyị nwawu ndị Igbo ga-eji wee mee gịnị were bie na ugbu a ihe niile na-ara ahụ ndewo anyị ga-aga n'ihu wetara gị ajụjụ nke abụọ were sio ịgwa anyị ihe atọ ndị ụlọ ọrụ Igbo TV na-akwado daalụ ihe atọ ndị ụlọ ọrụ Igbo TV na-akwado nke mbụ ha na-akwado asụsụ Igbo nke abụọ ha na-enyere ụmụ ogbenye aka like ndị ụmụ be anyị ndị nwechara aka ọrụ ha na-enyere ha aka ọrụ ga na-aga n'ihu nke ịtọ ha na-eme ka omenala ndị Igbo na-aga n'ilu because ndị anyị na-amụchara na obodo oyibo onwe ọ ga-agwa maka omenala Igbo ya hụ mana site na ikiri Igbo TV o nwere ike site na ya wee matacha otu ihe maọbụ ihe ịtọ omenala ndị Igbo ndewo echere m na ya ajụjụ ịzatara ya nke ọma nke mbụ anyị ejighị asụ omenala Igbo wee na-egwu egwuregwu nke abụọ wee bụrụ na ihe gbasara ụmụnne anyị na-emetụta anyị n'obi ihe metụtara okeke metụtara Okafọ onye si na maka na ihe mere metụtara Okafọ emetụtaghị ya anyị wụ ndị Igbo TV si mba na nke ha agaghị eme nke ọzọ wee bụrụ na ihe gbasara omenala
anyị si na onwe kataghị ka o mee gịnị ka ọ na n'Igbo na ịmụ ihe ndị ọzọ ịza azata ya nke ọma. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Ọ dị egwu. Ngwa ka anyị gaa na nke ọzọ. Ajụjụ nke atọ. Ajụjụ nke atọ were bụrụ tụgharịa knife Igbo. Nke a gaghara ya ahụ. Daalụ. Ihe knife pụtara n'Igbo bụ mma. Mma ịzata anyanwụ ihe. Biko ndị niile na-esonyere anyị, ị na-esonyere anyị, biko gba mbọ hụ na anyị na-ahụ ihu gị ọfụma. Ọ na anyị anaghị ahụ ihu gị ọfụma, anyị ga-ewepụ gị. And anyị wepụ gị, ị gaghị enwe ike bịachite. Ị gbakwa mbọ hụ na inyi efe dịka mmadụ, maka ọwụ na ịgba ahụ efere o nwere otu ị ga-asị were anyị enweghị ike iwebata gị ebe a. Ịbịa ị nọrọ ka onye nọ na CNN maka ọ sị onye kpụọ ọba ya nkụkara agbata obi emere gịnị ewere kpụrụ ahịhịa dara na ụzọ pụrụ iche. Anyị ga-aga n'ihu. Nwanne anyị nwaanyị ịzata anyanwụ ajụ ka anyị gaa na nke anọ. Ama m na nwanne anyị nwaanyị ma nke ọma, ka m wepụrụ ya ka o nwee ike na-ahụ ya nke ọma. Anyị na-agba ọsọ. Anyị n'ebe a bụ gịnị nwanne anyị nwaanyị? Ọwa aha, nkọwa ụda, nnọchi aha ka ọwụ nkọwa aha ka ọwụ nnọchi aha ka ọwụ nkọwa ụda ka ọwụ aha? Anyị nkọwa aha. Ka ihe meji sọrọ nkọwa aha? Maka na ọ nọchiri anya anyị, ma ha. Ọ na-akọwa dịka afọ mmadụ Emeka, because anyị ahụ pụtara ọtụtụ mmadụ ọnụ, so ọ nọchiri anya aha. Ọ nọchiri aha mana ọ nọchi aha. Nkọwa. Ị na-asị n'ọwụ nkọwa aha kisọwa aha kisọwụ nkọwa ụda nke isọwụ maka ihe ị kọwara wụ na isi na ọ na-anọchi aha. Mgbe ị kọwachazi si na ọ na-anọchi aha site na ọzịza gị wụ nkọwa aha. Anyị na-agba ọsọ, anyị mmadụ, so ya mere anyị buru ibu. Hapụgodo ma unu buru ibu ma ọwụfụ ọwụgodo na ana m agba ọsọ, ọwụgodo ofu onye na-agbanye ọsọ, o nwere ihe nnọchi aha. Ọwụ nnọchi aha. Nsogbu adịghị, ka anyị gaa n'ihu. Ọwụ nnọchi aha. Ọwụ nnọchi aha. Anyị gbapụrụ ọsọ ịzọtara ya. Ka anyị gaa na nke ise. Tụgharịa 9:17 AM n'asụsụ Igbo. 9:17 AM. Ihe na-akpọ elekere 9:17 ka ụtụtụ. Mba, ịzataghị ya. Gaa n'ihu zagharịa ya ọzọ. O jirila
elekere iri oke ọ kọla elekere itoolu ọ kọrọ elekere o jirila o jiri 70. O ji 70 mee gịnị? Ihe mmalụ bụ na ọ kụọla elekere 9:70 nke ụtụtụ. Ya bụ na ọ kụọla elekere 70. Ịzataghị ya. Ọ kọrọ elekere o jirila 70. Ọ bụ o jirila because ọ bụ na o jirila nọ after. Ị nwetabeghị ya? O jirila 70 gafee elekere 9 nke ụtụtụ. Ya bụ 17 wee 70. O ji 70 wee gafee 9 nke ụtụtụ. Ị na-azata ya mana o nwere otu kwesịrị isi ka iti wee tie wee zaa. Igwe na onwe makwa na ị naghị etie taa. Ị na-egekwe ọwụ na ọkụ elekere ọwụ na ọkụ 9 ka ihe na-akpọ ya na itoolu. Ọkụzie 9:17 ka ihe na-akpọ ya 9:17. Ya na o jirila elekere 70 gafee elekere 9 nke ụtụtụ. Elekere wụ ọkụ 9 o'clock. Ihe o ji gafee ya wụrụ nkeji. Ihe awụ enyemaka ikpeazụ m na-enye gị maka achọrọ m ka ịga onye ọbụla bịara ebe a, ana m achọ ka onye ọbụla gaa n'ihu. Ọwụ na ọkụ elekere ị nwere ike kpọọ 9 o'clock elekere, mana ọ wụrụ na nke na-esozi n'azụ nkeji. Achọghị m ịkpọchara gị ha mana enyekwuru m gị aka. Ndewo. Daalụ nwanne m. Daalụ. Ndewo. Daalụ. Maazị Sọpụrụchukwu ka eke ime. Ndewo ka eke ime. Anyị dị mma. Ị na-anụ ihe anyị na-ekwu? Gaa n'ihu kọwa onwe gị dịka nwanne anyị nwaanyị na-akwado ịza ajụjụ ya. Anyị chọrọ inye oge ka o nwee ka anyị ma ọ ga-atata ajụjụ ya. Kọwara ndị Igbo ndị na-ege ntị aha gị na ebe isi akpọ. Okay, afọ m bụ Maazị Sọpụrụchukwu. Esi m na London, United Kingdom. Ndewo nwanne m nwoke. Ndewo n'ụzọ pụrụ iche. Ị na-ahụgo anyị na nwanne anyị nwaanyị Eze Modesta nọ n'ụbọchị nke tata. O nwere ihe asọmpi anyị na-akpọ Igbo TV Talent anyị na-abụ na-eme n'ụbọchị nke tata. O nwere ajụjụ anyị nyere ya ọ na-asa ugbu a. Anyị si ya tụgharịa 9:17 n'asụsụ Igbo. Onye ka ọ na-agba mbọ ịwụ na o nwetara. Maada Modesta, ịdịkwa njikere? Ka m zazie ajụjụ ahụ na-amatago m ajụjụ ahụ. Kedu onye gwara gị kedu otu isi mata ajụjụ? Isi Maazị Sọpụrụchukwu. Nke obere aka bụ nkeji, mana nke obere aka bụ elekere, mana kedu ka aka bụ nkeji? wee metazie na o jirila nkeji nke 17
wee gafee elekere 9 nke ụtụtụ. Maazị Sọpụrụchi, nke ihe nwere ikwu ọ zatara ya? Ọ zataghị ya. Ọ zataghị ya. Ọ zatakwa ya nkeji 70. Oke, nụcha ihe ọ na-ekwu. Nne, zaghachikwa ihe ahụ ịzara mbụ, zakwa ya ụtọ ahụ esi za ya ka o nwee ike nụ ya. Oke. Ka m hụ ajụjụ ahụ ọzọ. Gaa n'ihu. Asị m na o jirila nkeji nke 70 wee gafee elekere 9 nke ụtụtụ. Nkeji 70 ka ọ bụ 17? 17. Wee mee gịnị? Wee gafee elekere 9 nke ụtụtụ. Echetara m na 70 bụ 70. Maazị Sọpụrụchi, ị nụrụ ihe o kwuru? Anọ m ihe o kwuru. Ọ zatara ya? Ọ zatara ya. Ya dịbakwa gị. Anyị enye nne ya aka na nke ọzọ ndị Igbo na-asụ ya na bekee. Aga m asụ ya ndị Igbo na-asụ ya na bekee. Ịnọrọ onwe gị ya na-asụ bekee ya bụ nke ọzọ na-abịa. Okay, let's see. Ngwa gaa n'ihu were Igbo mee ahịrịokwu. Hey. Network. Ka anyị chere ọ ga-abịaghachi. Maazị Sọpụrụchi, ịgwụrụ netwọk obodo anyị. Ihe ka anyị na-anabụ na-anụ mgbe niile. Ọ bata ọpụọ. O nwere tọpik anyị ji bụ n'aka anyị kwesịrị ime tupu anyị eme ihe Igbo TV channel, but anyị nechara m anya sị ka anyị nwee ike mepụgodi ya bifo anyị aga n'ihu, maka na a sị na nweghị ihe ọbụla anaghị ahapụ isi aka gbaa ụrịọm, maka ememere ana Igbo wụba anyị. O nweghị ndị ọzọ nwere ike ime ka Igbo dị mma na awụ ha anyị nwa ga-eme ka Igbo dị mma. And enwere m olileanya na o nwekataghị ka Igbo hapụ ịdị mma. Ọ ga-etek time mana ọ ga-adị mma. Nwanne anyị nwaanyị anaghachitego ka anyị kpọbatakwa ya ọzọ. Ana m abịakwa. Ndewo, ọ dị ka ihe a gọpụrụ apụ. Netwọk ebe m kọnetị Wi-Fi dị tin na ọ bịa nwee obere nsogbu, mana ahazigo m ya. Nsogbu adịrọ. So gazie n'ihu zaa nyewa ajụjụ. Were Igbo mee ahịrịokwu. Enwere m ajụjụ. Mma atụmatụ n'Igbo so dịka m were Igbo na ahịrịokwu m ga-eme n'Igbo ga-adịrịrị ya. Anụgo m ihe ikwu ka nza ya ajụ ejụrụ. Ihe njụrụ wụ ka ị were Igbo wee mee ahịrịokwu. Ihe ọbụla ị ga-aza Igbo ga-adịrịrị ya n'ime, mana ị gaghị ejikwa bekee were ama m na ọ bụghị ihe ị na-eche. Ị gaghị eji bekee were zaa ya, mana ihe ọbụla ị ga-aza Igbo ga-anọ ya n'ime. Okay. Gaa n'ihu, anyị na-eche gị. Ka m tụgharịa uche ma wee malụ otu m ga-esi wee hazie ihe. Okay.
mgbe mana iwe ukwere gị na ụlọ akwụkwọ sekọndịrị unu na-emebu Igbo ebe ahụ? Anyị ma Igbo ọfụma. Igbo ahụ ka m zazie ya. Gwaga n'ihu. Okay. Azịza mbụ. Iwu onye Igbo? Nchọrọ otu ga-esiwe hazie. Gaa n'ihu kwuo. Ọwụ na ha ziteghị m ga-enyere gị aka. Gaa n'ihu maka oge anyị na-akụkwara pụpapụ. Anyị nweghị oge. Okay. Ka m dịka ịbịa n'ụlọ akwụkwọ anyị a na-akụziri anyị Igbo. Ejide m. Anyị waghị na okwu mere. Ya ka mbe. Maazị Sọpụrụchi. Maazị. Okay. Ọzọ ka m kwuo ọzọ. Gaa n'ihu. Nwaada nke na-akụzi anyị Igbo mara mma nke ukwuu. Okay. Anyị nwere ike were nke anyị were ya. Nwaada nke na-akụziri gị asụsụ Igbo, ọwụwa na-akụziri anyị Igbo, na-akụziri anyị asụsụ Igbo mara mma nke ukwuu. Anyị nwere ike were nke ahụ. Daalụ. Daalụ nwanne m. Gaa n'ihu. Ngwa tụgharịa nke a n'asụsụ Igbo. House. Okay. Ihe house bụ n'asụsụ Igbo bụ ụlọ. Bụ ụlọ. House bụ ụlọ n'asụsụ Igbo. Nke araghị ahụ nnọọ. Nke anọ ịtara ya ka abacha. Ịchọrọ ishigo bụ rice na. Ị ga-aga n'ihu gwa anyị ihe a na-akpọ ya okwu ntabi ire. So ị ga-atabi ire obere ebe a ugbu a. Ihe mere o ji ma mma bụ na ị na-anya n'izu ụka gara aga ọ ya wụ ihe anyị ji were mee nya otu ntabi ire. So nke ahụzighị ihe ọhụrụ. Aga m eji nwayọọ wee kwue, mana ịchọ ịgwa m ya ị ga-ekwu ya ọsịsọ. Ka m bido. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Ị ga-ekwu gbara atọ. Ọsịsọ. Okay. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Ị na-ekwute ebe na-ekwu ya ọsịsọ, mana enwere m ike were ya. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul ebute Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Papa Peter patara pọpọ bunye Papa Paul. Papa Paul apata pọpọ bunye Papa Peter. Anyị nwere ike were ya taa. Anyị gaa n'ihu. Daalụ. Ọzọ adịkwa. Ịzatakwa ụdị kaadị a mbụ, mana nke a agaghị arazighị ahụ. Tụgharịa 11:49 AM n'asụsụ Igbo. O jirila nkeji 49 wee gafere elekere nke 11. O jirila nkeji nke 49
wee gafee elekere nke 11 nke ụtụtụ. nsogbu adịghị. Ihe ga-eme na aga m ajụ gị nyawa ajụjụ na asụsụ Bekee. Ọ bụrụ na mmadụ jụọ gị ihe na-akụnụ, ị na-anya na elekere, ọ bụrụ ihe a na-akụ, kedu ihe ka gwa onye ahụ na Bekee? N'elekere na Bekee ka ihe ga-agwa onye ahụ ọ bụrụ na ị na-anya na elekere ịgba n'aka, mmadụ jụrụ gị sị gị kedu ihe na-akụ ugbu a, kedu ihe ị ga-agwa onye ahụ? Achọrọ m ka i jiri Bekee buru ụzọ gwagworu m ịgwachazie m na Bekee ya gazie na Igbo, ka ihe ị ga-agwa onye ahụ na-akụ? 11:49 a.m. Okay. Ihe mere n'ụwa na ị nwere ikwu ya otu ahụ ikwutere ya, mana ka njụọ gị na Bekee. 49 okay, 49 minutes to 10. Okay, yes. No, yeah, na-akụ n'ụbọ. Yeah, this is 19 minutes to 12. Yes, 11 minutes to 12. Yes, to 12. Yeah, na-akụ. Ị nwere ike ịsụrụ anya n'Igbo? To 12. Ọhịa na-akpọ ya n'Igbo. Chelu, ka njiri nwayọ. Ka njiri nwayọ. Otu nkeji ka m na-aga inye gị pụọ m. Okay. Ọ fọdụrụ nkeji nke 10 okay, 19 minus 30. Okay, 21. Ọ fọdụrụ 19 minus 30 is okay. Ọ fọdụrụ nkeji nke 11 ka ọ kụọ elekere 20 nke ehihie. Kwugharịa ya ọzọ. Ọ fọdụrụ nkeji nke 10 na nke ọ fọdụrụ nkeji nke 10 ọ fọdụrụ nkeji nke 10 chelu ka m tension ebugoro m kịta aka eji nwayọ. Tension ebugoro m kịta ka eji nwayọ. Ọ fọdụrụ nkeji nke 11 ka ọ kụọ elekere nke 20 nke efifie. Ndewo. Nwanne m nwoke Eze Imo, daalụ. Ka ime n'ụbọchị gị tata? Ana m ọ dị mma, daalụkwanị. Daalụ n'ụzọ pụrụ iche. Unu ọpụtacha? Ele n'ihe ha ga-eme anyị. Daalụ. Nwanne anyị nwaanyị Eze Modesta nọ ebe anyị na ọ nọ na ihe ndị oyibo kpọrọ hot seat. Ọ dị ka ya wụ hot seat ọdụ na ihe a ga-eweta mmiri ka anyị wụọ n'oche ga. Hit na ụzọ m na hit na Adanne na-agbalị, ya jisi ike. Akwụkwọ na-agbalị. Ọ na-agbalị. Ime na ụlọ anyị ga-ewere nyawa aza ihe ịzara ọ ga-adịrị gị nwanne m ịhụ na ọkụkọ eziokwu ọ na ndị agbalịkwa. Ọ ga-adịrị gị nwanne m nwoke. Ndewo. Nwaada si anyị na ọ ga-awụ na o ji ọ fọrọ nkeji 11 ka ọ kụọ elekere 11. Ọ bụrụ 11 biko. Ọ fọrọ nkeji 10 naanị. Nwaada, anyị na-achọ ka anyị mara otu a ga-esi wee mee ka ịgbagota agbagota, ị na-agbada agbada. Okay, 11. Ihe na-akụwa na ọ fọrọ nkeji 11 ka ọ kụọ elekere 12 nke ihe. Ọkwa ya? Ndewo. Ka anyị gaa n'ihu. Anyị esekpukwana gị, mana nsogbu adịghị.
Oh, thank you. Ekele, thank you. Ihe a na-eme ụka ọgama. Ah, yeah. Gaa na nke ọzọ tụgharịa nke a na-asụsụ Igbo. Aka m apụọ na otu ọbụla isi zata ya ka ọ ga-esi dịrị gị. Gaa n'ihu tụgharịa 3,500 naira n'asụsụ Igbo. Puku thousand. Okay, puku 30 na 50. Kwugharịa. Puku 3 na 50. Puku Atọ. puku thousand kwa. Puku 1000. Then ito, that is 3. 50 is 500. Gee ntị 100. gechasie ntị ike. Ihe a sị gị tụgharịa wụ 3,500 naira. Anyị asị gị tụgharịa 3,500. Ihe a sị gị tụgharịa wụ 3,500 naira. Gwaga n'ihu. Oh, yeah, no. Oh, puku 3 na 50 no. Kedu ihe puku 3? Ọ naira wụ ka ọ pound wụ puku 3? Okay, puku naira 3 na 50. Eze Igbo. Nwanne tupu anyị gara n'ihu n'ihu kele ụmụnna ndị na-ege ntị. Gwa anyị ebe isi akpọ. Gbanwe Igbo. Ekelele m unu. Ndị niile na-ele ihe Igbo TV ọ ga-abara unu, ọ ga-adịrị unu mma. Aha nwụ Chukwudị Eze Imo. Ọwụ nwa afọ Imo steeti. Esi m ọlụ eje. Itili ka nsikwe akpọ ugbu a. Ihe unu na-eme dị mma. Ọ iji hụ na asụsụ anyị agaghị ala. Jide ka unu ji ịma na onye asị jide ka o ji na-eme ọfụma. Igbo TV jide ka unu ji. Ana m ekele unu. Ndị na-elekwe n'Igbo TV jidekwe ka unu ji iwepụta oge unu na-ele maka na ama m na ọsọ ndị Igbo na-ele ihe. Onye Hausa lere ewuzi ọ nụrụ Igbo anụ. Onye Yoruba lekwere ewukwa na ọ nụkwara Igbo anụ. So ana m ekele onye ọbụla. Daalụ. Ndewo n'ụzọ pụrụ iche. Nwanne m nwaanyị. Nwanne m nwoke. Ihe zara ịmaghị eme zagharịa ya ọzọ. Maka anyị na-eme ị na-aza ụmụnne anyị ndị na-ege ntị, ndị na-amaghị otu esi wee na-akpọ ya, enweghị ike were ohere a megide mara otu esi akpa ya. Ọnwụ nsọsọ na anyị na-eji ewere eme ka ịnweta ego. Anyị na-eji ohere a mere gị na-akụziri ndị amaghị Igbo otu esi eme. Achọrọ m ka ị gaa n'ihu ọzọ kọwaa nyawa ihe. Asị nọ puku 300. Puku naira 3 na 50. Puku naira 3 na 50. Yes. Ka were wuyo taa ya gawa. Ndewo. Ị ga-adị. Ngwa nke a wụ otu nkeji ka m nyere gị maka ọwụ na ịma ya ọwụ na ịmaghị ya. So ị ga-agwa ihe a na-akpọ spider n'asụsụ Igbo. Ude. Ma mba niile ọkwa niile na-achị n'onu ude. Enwe ndị na-akpọ ya udude. Aga m ewere ya. A na-akpọ ya udude. Nsogbu adịghị ka m were ya. Udude. Thank you. I throw my salsa. Ọ fọziri nwanne ị na-agbalị ajụjụ atọ ime ya ajụjụ atọ.
So kedu ihe ndị Igbo TV na-akpọ oke ọnwa Igbo TV kedu ihe ndị Igbo na-akpọ ọnọdụ ezumike nwaanyị mụrụ nwa ọhụrụ? Ya na-akpọ ya bụ ọmụgwọ. Ịma nke a Ya na-akpọ ya bụ ọmụgwọ. Daalụ ọmụgwọ ka na-agụ ya. Gwadịgba ọmụgwọ. So gbadro. Ma nwoke na-ezukọ m ike sef. Ngwa anyị abịago na ajụ nke na-adị m mkpa karịchaa ajụ niile a na-ajụ. Ị ga-aga n'ihu gụpụtara ya bidi ndị a asụ Igbo. Anyị ga na-anụ ihe ị na-agụ ọfụma. Onwe nke ị gụrụ ọwụ na ya anụghị ya bidokwa n'isi gụọ ya ka anyị na-anụ ihe ị na-agụ ọfụma. Ka m wositi iru m ọfụma ka unu na-anụ ya. Ọya A B C D E F G B G G H I J K L M N N O P R Sh T U V W Y Z. Kubaka. Aku m ga-egotara m gị ị na-akụ aka. Agụta ya ọfụma. Nwanne anyị nwaanyị a ga-enye gị ohere ọzọ ka ị gụọrọ anyị abịchị dị ya ọzọ maka o nwere ihe ndị nụrụ ị na-asụ ọwụ na ewezụga na iwu intonation. Sometimes ama mana o nwere ndị m chọrọ ka ọ ebe ọ na-etere pịa omee otu si wụrụ pụ asụra m na ọwụ asụ ihe pịa riwore onwe ihe ọzọ dị elu. Achọrọ m ka ibido n'isi gụgharịa ya ọzọ. A B C A B C D E F G B G G I J K P. Ana m abịa nke ọ nwere nsị na-egota gị ị ga-ebu ụzọ gote ya tupu ị gaa na nke ọzọ. Ịgụcha bido na fe G fe G B G G gị adịghị abụọ gị dị otu ịgọ na gị gwara abụọ B G B that is BB G go ọsibute mmiri anyị bute mmiri ka akwụkwọ na-edoche ebukwe mmiri nọkwa nso nke mmiri nọ ya mmiri na ya mmiri nọ nke juru ezigbo oyi na ya go gị dị otu ịgụcha fe ego gị A B C D E F G If G B G G with that GH G
Awa ya. Gbalị ma jisi ike. Ka m nyekwa otu nkeji ka m ga-enye maka enwe ihe ndị ọzọ m nwere ime. Mana asị ka m nyechaa oge niile. Biko ihe ma gị go oh ya nwa I know this is not question intuition. Okay, agbichi the go I know it. Maya because I know it. Ọ na nhapụ gị ego ụta ahụ ndị na-ege anyị ntị ọ ga-eme ha eche na ọ wụta nke saga ama m ihe ị na-ekwu ndị Nsụka mụ na ha nabụwa enyi anaghị agụta ha ọnụ anyị jedu n'ebe ahụ eji n'ebe ahụ gị dị otu gị adịghị abụọ gị iwu otu o nwekwa ofu ihe ị kwesịrị ịma onwe ha na-akpọ Igbo nzugbe mgbe ọ bụ na ị na-eme ihe gbasara Igbo ị ga-eji ihe a na-akpọ Igbo nzugbe ị gaghị eme na cause of na ndị be anyị na-akpọ ya ị ga-eji ama m na like abichi the I P G that is that GH bụ gị go nya gụna gị a gị na bụ ga-emeji ihe aghọta maka ya onye na-aga ịchụpụ ihe a n'ụbọchị gị tata so no maka GH abụ egebe ka m pụọ ya Chineke na biko ya na Moses A B C D E F B G go oh it's like no so what ihe mere na o nwere ndị na-ege anyị ntị nwee ndị na-ekiri ihe na-eme ha nwekwara ike maka ha na-emekwa mgbe gara aga nwere ike kpọsị nwaada anyị mana ịgbanere a ga-emenye gị ihe dị ụta ha mekwa ihe dị ụta a ga-emekwa ka gị ọnụ onwe gị mara mana anyị agaghị ekwuru maka ya si na ịgụtara inyere ịgụta gị ị na-ekwe anya ịhụ na ụta isi wee na-agba mbọ na-enyere gị aka ka ahụ na ị nwere ike na ị na-aga n'ihu anyị agaghị egbu onwe anyị oh Chineke, can I try for the last time? This is really two questions. A B C D E F G B G O Mba. Ọdabaghị mana nke eziokwu na nwanne anyị nwaanyị a gbanere nke ọma maka nke eziokwu na ikweta ana m abịa nke eziokwu na ikwede si na ihe abịa nọrọ ebe a ọwụghị ihe dị mfe o wee bụrụ ya anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche ịnọnyere anyị ihe anyị na-agwa gị bụ ịna ihe gbasara abechede jewe mụọ ya nke ọma onye ọbụla bịagburu ebe a ịma ihe mere ya ịgbanwe na ịmụgwe ya na-adaghị ahụ sorry nsogbu ihe ga-eme n'ụwa anyị ga-achọ ofu onye one of ndị na-ahazi ihe ọ ga-akụziri gị abechede ịmara ya mgbe ọnwụ na ịdụrụ nkwado ịgwa anyị ịbịachite ọzọ anyị na-ekene n'ụzọ pụrụ iche maka ịnọnyere anyị n'ụbọchị aka m gụgharịa ya ọzọ anyị na-ekene n'ụzọ pụrụ iche nwaada bụ Modesta anyị na-ekene gị daalụ dị nne my brother Eze Imo ka ị ga nwanne anyị nwaanyị tupu ọ pụọ nwanne ihe mere na-ewu ịgbalịrị ịghọtana ịnwara ofụma maka na
onye si na nke mbụ wee ruo ebe anyị nọ ọ gbalịrị mana otu anyị hụrụ na ihe a wụ ihe kwatụrụ gị taa biko ịla jisi ike mụọ ya ọfụma. So yeah, ị nwere ike ọ bụrụ na ngwachie ka ngwa gị mba ọgụ Modesta gee ntị n'ihe ọ na-agwa gị. nne gee ntị ihe mere Igbo TV enyere gị ọtụtụ ohere ọ gbalịa n'ole ọ ga-agbalị ọ makwana n'ike gị na onwe gị ịgbalịkwa n'ole ị ga-agbalị mana ọ bụrụ na anyị nchabịa na ịga ebe a na-eme agụ ihe ndị oyibo na-akpọ agụ ndọrọ ndọrọ o nwere ike ị ga-amụtakwa ya mana ọ bụrụ na ị nwee ike ịhụ na lekwa ihe mere ijiri ruo ala ịlaruo n'ụlọ ijee ala even jechọọ onye ga-amụtiri gị with intonation Igbo izugbe ịghọtana with intonation Igbo izugbe mgbe ọbụla ị batakwara a ga-enyekwa gị ohere imekwa ihe dị ara ana m abịa eze nwanna ya eze Imo nwada Modesta ịgwa nke eziokwu na-anya ebe ịma ụdịka mmadụ dịka nwada ụdịka ndị a na-eme ha anaghị achọ inwe ihe ha chọọ ịga ihe ọwụ na a na-awụ ihe olule ha na-achọ ka ame gịnị ka ha gafee anaghị achọ ịwụ na asị na enwetaghị ya dịka m si gwa gị ọwụ n'ihe ndị oyibo na-akpọ ya promise ana m ekwe nkwa mgbe ọzọ ịbịa ọ ga-aka mma darụrị nne anyị nwa na onwe anyị a ga-agba ya ga-eme nwanne anyị nwoke eze Imo ka nọrọkwa ebe ị nọ nwada ndewo n'ụzọ pụrụ iche darụrị nne darụrị nne anyị na-arabọ gị okwu darụ ịgbanịrị emezi n'otu a emezi na asị ịgbanịrị ịmakwa ihe ịmakwa ebe iruru otu anyị si eme ịma na ọ bụ na mmadụ ga-eme mistake ọ ga-amụta nke ahụ ihe izizi ị ga-ama ọ bụrụ na imehie ị ga-amụta so otu anyị mehiere na ịlaruo ịmụọ ya ọfụma mụrụ ebe ahụ imehiere ịmụọ ya buru ya n'isi ịbịa ọzọ oru ha n'ebe anyị kpuchie anya gafere ozugbo. Ndewo onwe ada ịgbaniana nọrọkwa ị nwere ike kirie ihe ndị ọzọ anyị na-eme nwanne anyị nwoke eze Imo ịma ote na ohere anaghị adị a na-agwakwa m na ị na-ezite ozi anyị na-ekene n'ụzọ pụrụ iche maka na a sị na nwanne wu nwanne ị ga-eme ọwụ na ịhụzi nwanne gị ọ gafee mbọchị abụọ ma mbọchị atọ ijụọ mara ihe na-eme a na-ekene n'ụzọ pụrụ iche daalụ dị nne nwanne anyị nwaanyị ihe ya egbuo n'oge oge m na-akụzi kwarapụ ana m eche na ọ dị ka ihe anyị ji n'aka ọwụ na mbọchị ụka na-abịa ka anyị ga-eme nyawa ihe maka na oge m na-akụzi kwarapụ n'ụbọchị nke tata o nwere tọpik ndere ebe n'izu ụka na-abịa anyị agbakọta ọnụ dịka ndị Igbo aga m elivekwa the link onye ọbụla nwee ike bata anyị nwee ike gbakọta onye ọnwa mmiri ọnụ ka o nwee ike megide wee nwee ike gba ụfụfụ ihe mere ya gaa n'ihu nwanne m nwoke eze Imo ihe mere a na-ekele gị n'ụbọchị taa na-efe n'ohere nke inyere m iji bata kirie ihe unu na-eme na-echu m ụra ka m gwa gị nke wee eziokwu ekwesịrị m imechi ọrụ 10 o'clock asị m mba omekata eluzuo m gbala m sị ha mba ka 1 hour and 30 minutes laa n'isi m ka m hụ na eso m akwado ihe Igbo ịghọtana ọ na-echu m so ihe m na-akọ dịka ihe ikwuru esi na topic etinyere ebe a next Monday ọzọ mgbe ahụ abịazie enwe ike tụgharịa uche m nwekwe n'oge ahapụ ị na-eme ya sọkụ nwe ezigbo oge were nye ya ọ dị mma ihe ọzọ m ga-ama
ọ ngị nwa onye isi ngị na-ahazi ịghọtana amaghị m ma because o nwere ndị na-ekirikwa anyị otu a o nwere ndị na-ekiri anyị nwee ndị sị ka ha bịa nga taa na abịa echi dị ya ọ kwatuo nemeni that is ogbe ọnụ na ndị mmadụ anya ụfọdụ nọ na-ekpe ekpere Chineke megodie ka okwu dị ka akụzigodi ya bụ echi dị ahụ nga nya nọ na line ka nya mụta ya ịghọtara ebe m na-aga na aghọtara ebe ị na-aga otu ọwụ ihe a kwaturu onye a o nwere ndị nọ na line otu a ọwụ ihe a kwaturu onye a o nwere ndị na-ekiri anyị na-achọrọ ka ịkọrọ etinye ha ka egugodere ha ihe a ma ọ wuo nwe onye nọ gị n'akụkụ mata ihe ahụ ọfụma ịghọta ihe mmenu na ka ọ gụgodie ya ka ọ nụtụgodie ya taa o nwezi ike ọnụ ya taa ọ laa odemie o werezie waya dee ya were ya na-amụkwu ya echi na nwanne echi ọ bịa ịghọta mmenu maka na onye ọbụla wụ onye Igbo si na ọ na-ede Igbo si na ọ na-agụ Igbo si na ọ na-reprezentị Igbo bete ọmụ agụ abịa echi ede o nwere ka ele gị ihe ikwu wezi so ọ ga-aka mma ọ bụ na ị nwere ike inyetụrụ m ohere ndị ama m na oge ya agwụna ka m nyetụ ha ka m kọwatụrụ ha amaghị m ịgwa nke weziokwu ukwu ga-amaka ma m nwere ohere aga m ahapụgodo ihe m na-eme anyị ga-emegodi ya tupu anyị na-apụ ịma na ihe gbasara Igbo na-echi m ụra anyị ga-eme ya ị ga-aga n'ihu menyawu ihe ka o doo egwu na ọkụkọ anya mana emebe ụmụbụ na mgbe m merie mana a ga-emegharị ọzọ aga m aga n'ihu wepụta ya ka ị gaa n'ihu nyere ụmụnne anyị aka ana m abịa ngwa ka anyị gazie n'ihu ndị Igbo ana m ekele unu ịma asị onye jee Rom o mee ka Rom ị na-ekwane Naijiria emekwe ka Naijiria ị na-ekwe n'ala Igbo emekwe ka Igbo anyị abechi dị na onye na ndị Igbo nsogbu that is nyaawụ ihe na-ebu ha mmiri sisi ha burula ma na ihe a na-eme ebe a mana onye ọbụla wetụrụ umeala na-eme ụbọchị ọbụla ọ na-abịa nga na-agbari kredit ya ka o wee mara ma ọ ga-amụta abechi dị na o nwere ndị were nga lesson online na ha na-abịa nga ịmụrụ ihe so biko na gee ntị ofuma ndị anyị nọ be ha wu ndị Italo ndị Italy ọ na-eme ha chọọ ịgụ ABCD ha na-agụ ya ha na-akpọ okwu ka ị nwee ike ghọta ya because o nwere ike otu m ga-esi akpọ ya ga-eme gị ị gaghị aghọtachi ya but ịkpọọ ya ịkpọ the alphabet ịkpọ ihe okwu were ikpọ ofu okwu bidoro ya ka onye ọbụla nọ nga nwee ike ghọta ya ofuma ọkwa ịghọtara ihe mmiri nwanne m gbam gaa n'ihu nke mbụ bụ a na-awụ ịchọ ide ihe dị ka ada anya ga-ebido ya nke ịbụọ wụ be ịchọ ide ihe dịka be itigie nke atọ awụ shi na awụ mmasị aha Igbo niile aha ndị Igbo niile dị ya aha anwụ Chukwudị Chinenye Chukwu ebe a ka ị ga-eji ihe a were mee okwu nke ọzọ ọwụ deere anyị ihe ọnya bidoro ya nke ọzọ ọwụ aha nwa eze Imo ebe ka ị na-aga nke ọzọ ọwụ fee onwe ndị na-agwọ mmadụ felaga fegharịma ị ga-eji efe na were dee ya nke ọzọ ọwụ gama gịnwa nke ọzọ ọwụ gbalaga gbuo nke ọzọ ọwụ nke ekwaturu nwaada by ihe a na-akpọ awụ ị ga-eji ede ihe gharamanụ nke ọzọ ọwụ gwa ha okwu gwa anyị
gwọ ịma ndị be anyị laikiri ngwongwo a na-agwọ. Nke ọzọ wụ he hapụ ha ha. Nke ọzọ wụ i n'Igbo TV ka a nọ Igbo. Nke ọzọ wụ onye ọbụla na-agba bọọlụ, ịgba bọọlụ, ịgba akwụkwọ, ịgba ndị ọrụ. Nke ọzọ wụ ji, ịchọ ide ji onwe na ide ji ghara iti ige ji. Nke ọzọ wụ kama a ga-asịkwa kama. Nke ọzọ wụ kpachapụ, kpalite, agharịma. Nke ọzọ wụ ọkwe nyawụ ịchọ ide okwu a ga-abata na ụkwụ. Ịchọkwana iji ebido okwu kwuo na nwaolu gị na-anụ. Nke ọzọ wụ lee ha lee. Nke ọzọ wụ mee mmanụ. Nke ọzọ wụ nnọọ, nne, nna. Nke ọzọ wụ ihe ọzọ na-enyekwe ndị Igbo be anyị nsogbu wụ na-enye ndị be anyị nsogbu. Onye ga-ama n'ihe ewu kedu otu ọ ga-esi ede ṅụrị ọṅụ? Ọ ga-aṅụrịzikwa ọṅụ? Ọ ga-aṅụkwa mmiri? Ọ na ka eji ede okwu ndị dịka ṅụọ, ṅụrị ọṅụ, ṅụọ mmiri. Nke ọzọ wụ nwee, nwunye, nwanyị, nwa, nwata. Ọ nke ka ị ga-eji ede. Nke ọzọ wụ nye anyị, nye ha, nyochaa. Nke ọzọ wụ okwu, Okorie, Okafọ. Nke ọzọ wụ ọkụkọ, ọkwa, ọka. Nke ọzọ wụ nwada pụrụ apụ mbụ ederie papa Peter patara pọpọ kwanye papa Paul. Ọ na pena ka ọ ga-eji were dee ya. Nke ọzọ wụ rie, rụọ, ree. Nke ọzọ wụ site, sachaa, sie. Nke ọzọ wụ na nke amasị gị na ihe ga-edezi ebuzie ibu n'olu Igbo, mana ịma na ndị Igbo a na-agba last, anyị a na-ekpe azụ. Kama a ga-asị na ọ nwere otu asụsụ pụtara asị ọshọp ka ọ wụ n'asụsụ oyibo, ama otu a ga-esi ede ọnya ka anyị ga-ekpafe ego ya. Ihe ọwụwụ nya ka ị ga-eji ede shọpụ. O nwere abịa na olu Igbo, o nwere ihe a na-akpọ asụsụ ịchafụ. Asụsụ ịchafụ wụ asụsụ bịara abịa. Ịghọtana ihe dịka shọpụ oyibo ka ihe a ga-eji na-ede wu ọka nkụ n'oyibo. Na okwu Igbo dịcha anya maka na nke atọ na edemede Igbo anọchige n'anya nke a. Ekweghọtara ihe m na-akọwa? Nke ọzọ wụ tinye, tata, tụọ. Nke ọzọ wụ ukwu. Nke ọzọ wụ ụkwụ. Nke ọzọ wụ
vi na-eleni okwu iji mee ka ndị ọzọ ghọta ya. Ị na-achọ ya na Igbo nzugbe okwu ya? Igbo izugbe mana ka m mara ma ghọta. Ana m echekwa na ọ hịakwara ahụ nweta na Igbo izugbe. Ọ hịatụrụ onwe obere ahụ na Igbo izugbe, mana ihe ọbụla eji vi ihe dịka Veronica nke ewuzi aha Veronica nya ka a ga-eji edie. Abịazie n'Igbo yiri Igbo, o nwere ndị na-ame ha chọọ isi bute ha sọ vute, mana ọ bụghị Igbo, ọ bụghị Igbo izugbe. Then nke ọzọ ọwụ were wete, nke ọzọ ọwụ ya, nke ọzọ ọwụ zitere ndị Igbo TV ozi. So onye ọbụla ama mma ndị na-ege anyị ntị akwa ha ghọtara ihe a kọwara. Nwada pụkwara na-apụ nne nke ahụ ghe ọwa gbe ghe ka na-akpọ ya, ebe ghara machụlara gị ngwa hapụne ebe ọzọ ị ga-abịa nyagarazie. Ndewo nwanne m nwoke Eze Imo, ịgbanika n'ụzọ pụrụ iche. Ana m ekene mmadụ niile ndị na-ekiri anyị na ndị na-edetara anyị ozi na ndị na-nọkwa ebe ha nọ na-ekpere anyị ekpere si na ọ ga-adịrị anyị mma. Eze Imo, ọ dị ka mgbe ị nọ na ma unu na akwụkwọ sekọndịrị ma ihe, ọ dịka nwere otu isi bịa mee. Agaghị m asị na ịkụziri Igbo, maka na echere m na onye ọbụla nwe onye Igbo ekwesịghị iwe onye nkụzi Igbo tupu ọ kụzie Igbo, maka ihe awa asụsụ anyị. Ana m ekene n'ụzọ pụrụ iche wee na-ayọkwa gị na-asị gị mgbe ọbụ na anyị nwere ihe dị ụta anyị na-enye gị ikikere ị na-abịa na-anọnyere anyị wee nwee ike hụ na ihe anyị na-eme na-aga n'anyị ya. Onwekwa onye ọbụla chere na ọ nwere otu a ga-esi were mee onwe ike ka mma, ndetara anyị ozi, anyị nwee ike nyụkọ nwa mmiri ọnụ ka o nwee ike mee gịnị, gbaa ụfụfụ. Ana m ekene mgbadụ niile. Biko ọ bụrụ na ị nwetabeghị nyawa abịchịdị Igbo, ị nwere ike were ekwentị gị esiri tupu anyị ewepụ ya. Ọ mere ntị ka hapụ ya ebe a, weta ekwentị gị seri ya nyawa ihe ka m mee ka o buo ibu. Seri ya, iserizie nyawa ihe ị nwee ike jidie, maka onweghị ihe ọwụrụ anyị na-eme n'Igbo TV, ihe ọwụrụ anyị na-ajụ ajụ, nyawa ajụjụ ga-apụtarịrị gbam, maka ọ dị mkpa dịsie ike. Ya bụ enwere m olileanya na iseteta nwe nyawa ihe. Ọnwụ gwụrụ na iseteghị anyị mekọrọcha ihe anyị na-eme, ịchakwa ịga kirigharịa ihe anyị mere mbụ, ịgakwa ịka ga-ahụ ya ebe ahụ. N'ụzọ pụrụ iche ka m na-ekene nwanne anyị nwoke Eze Imo n'ụzọ pụrụ iche, na-asị izu ụka ọzọ na-abịa abịa ihe ahụ ndere ebe ahụ ndị oyibo kpọrọ tọpik nyawa isiokwu a ga-eweta ebe a megịnị tụsasịa ya, maka a sị na ụmụnne nọkọta ọnụ ihe anyị na-akpa ụkwụ megịnị ka ihe nwee ike dị mma. Enwere m olileanya na ya nwe ihe ga-adị mma, mana nke bụ eziokwu ka m kwukwe, ọ bụghị ihe ga-adị, ọ dịghị ofere. A ga-enwe ihe ndọchigha azụ, mana nya ihe ndọchigha azụ ga-anụ ya, mana nya ihe ndọchigha azụ ihe ga-eme anyị nwee ike mee gịnị wee bụrụ ndị ana m ekene mgbadụ niile nwanne anyị nwoke Eze Imo na mgbadụ niile ndị bịara ebe a n'ụbọchị nke tata, na-asị ka ụfọ ji fọ ka ụfọ a na were fọ, ọ ga-adịra mma onye ahụ na ya fụrụ tata, maka ihe awụ ọnwa Maachị, ọ gbara mkpụrụ ụbọchị nke mbụ n'ụbọchị nke tata. Ndị oyibo kpọrọ ya Maachị,
ya ihe ọpụta na o nwere ebe anyị na-aga marching towards heading somewhere. anyị anaghị head into ka anyị sụọ nke na bekee unu ewekwe n'iwu maka asị na ọkwasị ụmụ ya ha tụrụ ji ha tụrụ ihe na mgbọrọgwụ maka na onye nwe ji gwuru ha were mgbọrọgwụ bere ọkwa maka na o wee bụrụ ya anyị na march towards our greatness. We are not marching towards our death. Anyị agaghị anwụ maka a sị na onye kwe chi eme gịnị ekwe. Ọ ga-adịrị anyị niile mma ịnwụ Igbo. Tupu m apụọ ka m kwuo nke a maka ọ dị mkpa kwụsị ike. Ihe ọwụna mere onye Igbo ma ọ bụ onye ihe Anambra ịgwa nke bụ eziokwu ọ mgbe a bịara n'ụzọ ụka ọzọ na-abịa maka na ihe abịa bịa kee anyị si onye nke a onye abịa Imo ihe a wote esi were mee gịnị mee gbakasị anyị kụ maka onye nke a si onye nke a onye nke a mana ha ekewagworo anyị anyị nwa ka ọ dụziri iji aka anyị nwazi otu anyị ga-esi were mee onwe anyị dị mma. Ihe metụrụ eze Imo metụrụ m. Ihe metụrụ m metụrụ eze Imo. Anọzila na-eche maka na o metụghị echere m na because of o metụghị eze Imo maka o metụrụ onye ọbụla. Udo nwee ike chia mgbadụ niile wụ ụmụnne anyị udo ga-achị mana onye ọbụla sị na udo ya achị anyị na-asị gị nwụọ ihe anyị na-asị gị megide chegharịa ka ụfọ ji fọ ka ụfọ a na-afọ onye afọ ka ebe gịnị ka anyị okwu ya echi. Eze Imo onwe ihe ị chọrọ ikwu tupu anyị agbapụ? Ihe m na-ekwu ana m ekele ndị Igbo niile onye ọbụla n'ebe ọ nọ maka na ndị Igbo o nwere aha a na-akpọ Chineke a na-akpọ ya ọkwara ụzọ n'ịkpa na ndị Igbo ajọnigo n'aha ahụ ha esorogo wụrụ ọkwara ụzọ n'ịkpa ebe ọ bụla onye Igbo nọwo ọkụ ka a na-etiga ebe ahụ ị na-ehụ ọ na-achake. A na-agwa onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ ihe ọbụla ị na-emewu ihe ọma na-agaziere gị ngwa iji ekote ihe ọma nye akọnarịghị. Ihe ọzọ wụkwa ihe na-agwa ụmụnne anyị ewu biko na ihe gbasara asụsụ Igbo ama ma ọgwụkwọ otu o si eri m ihe na ahụ ka o si eri ndị ọzọ. Ihe banyere Igbo na-adị m mma. Ana m echehụ echi otu o si emechi na-ehụ dịka asụsụ anyị ọ na-ala ala. Ejere mgbe ahụ anyị na-eje akwụkwọ abata na klaasị ewere oyibo tie ya n'ala Igbo ebe anyị gụrụ skuul asị Igbo language is highly prohibited nga ebe a na-ajụ onye adịrị ebe anyị ahakwa even ana m eji ya alụcha ọgụ oge a na klaasị maka na ama m oyibo bịara abịa anyị na-achọzi ịtụfu nke anyị. Biko na ụmụ Igbo biko na onye Italo mụ na ya na-ekwu okwu ose language is your first ID card. Your language ka nsọ ya n'oyibo na-ewe n'iwe asụsụ gị bụ njirimara gị nke mbụ. Ebe ọ bụla ị nọ kwuo okwu onwe onye nọ nga ahụ kwuo onye nke gị amarana na onye ewe onye ebe anyị ọ baa uru nyanwụ ije tụmasị na gị weta ID card gị ka nya mụrụ onye ewu ọ maragoro onye ewu. Biko na ebe ọ bụla unu nọ gbaanị mbọ hụ na ụmụnne anyị na-akwado asụsụ Igbo na ha na-asụ Igbo ka Igbo aghara ịnyụlarị anyị ka ọ ghara ịgawa anyị ka ọkụ nna nna aha gị gara anyị ghara ịbịa n'aka anyị nyụọ. Ọ ga-adị mma. Biko onye ọbụla jisi ike gbalị ole ọ ga-agbalị. Daalụkwanụ. Ndewo nwanne anyị nwoke Chukwudị Eze Imo anyị na-ekene n'ụzọ pụrụ iche ọ sị na ọ ga-adịrị gị mma ka ụfọ ji fọ ka ụfọ na-afọ ka ọ dịwa n'izu ụka ọzọ. Biko jisi ike na nọnyere anyị. Igbo TV agala. Every Igbo person should check on Igbo TV. Stay tuned, get updated in Kabu Kwankani. Igbo TV with the help person. Igbo TV give away, it don't make person. For hot topic section with the learn lesson. Igbo TV vision that you can get with big blessing.